Ihe na-ekwu ngalugbo mere na 18th Saturday to be precise, 18th January 2025, Saturday to be precise. O mere ebe a na-akpọ Farm Road na community a na-akpọ Ọrụ Igwe n'ime Rumunduru in Obiakpo local government area of Rivers State. Otu nwanne ya nwaanyị sendere m video na my WhatsApp. Ya sị m na nwaanyị mba nọmza. Ya sị m na ihe na-eme na o mege na neighborhood ya. N'ụlọ ya na ọ nọ 5 houses away from ebe this particular thing mere. Na ihe na ya na-esendere m bụ even this morning na-ekwuri na radio. Kama na o nwere ihe ndị radio na-eticha n'ihi gịnị based on onye nyere ha the information. Na ihe mere na ha wawould the first people pụtara n'ihi na ihe a mere na street ya. And na post this video direct na ụjọ atụla m na ikekwe na enwere onye postiri na page ya or maybe mmadụ sendere ya na ya forward ọra m ya no na-eji phone ya na ya ji phone ya ga video the thing n'ọkụ mgbe ahụ o mere n'ọkụ. Aga n'ihu kọwara m ihe mega na video. Lewe na ụlọ n'ugbo ya n'ugbo ụlọ chọọchị aha chọọchị awụ God's Deliverance Apostolic Church. Onye nwekwana ya wụ onye mmọnwụ onye Akwa Ibom ya wụ nwoke nọ n'ohu ga picture ya ngala ọ ya wụ onye nwe chọọchị. Now onye nyekwere ya chọọchị awụ onye ikwere nyere ya ala nga ọ dị na-emere gị chọọchị ọ dịka nọ rent ọ nọ na nga ahụ n'ote aka ọ nọ na years. The man nwe ebe a sị ya na ya chọrọ iwere ala ya na ya chọrọ iwere ala ya na ya nidiri ebe ahụ arịa emeghị notin. The man agbagburu nwa mgbe nwunye ebilitere bido ebe di ya kwụsịrị nwunye ya gbabiri ha nwa ya nwoke galitere isi bido ebe nna ya kwụsịrị na ya na iwere ala nna ya. The man agbabiri ha nwa ya nwoke ka gbabiri ha nwa ọ ya ka ndị ga-ajụ ese ala ahụ nwụchiri ndị kọmuniti ụjọ agbazie ha n'ahụ. O nwekwaghị onye nwere ọnụ esi na ndị ọgwụgwọ nwuchi ha ọ gịnị kpatara this man ji nọrọ rent. This man ha dị aware that na ọ chọrọ iwere ala ya nwoke anwụọ nwunye ya nwụọ o nwere ndị ka galitere isi anwụọ onye ọbụla emere ọnụ ha rie n'ihi na ọwụ ha nwa ala. Ọ ya ka nọ na-eme ya ọkwado nwoke ọkwanụ dị pastọ na onwe ka ekwenụ alụbuole nwaanyị o nwere isi nwaanyị ọ lụbuole nwaanyị nwunye ọ lụrụ mgbe ọ dị yọng ya na nwunye ya amụcha ụmụ ya etoshalụ ọgwụ ya onwe ya nwekwala a grandfather mana ya na nwunye ahụ gbasara asọkwa n'ihi usoro ji emege chọọchị ya sere ya na nwunye ya gbasa. Nwaanyị nụtara kpọrọ ụmụ ya gbalaga ga-ebe ereziri ụmụ ya zụrụ ụmụ ya alụgharịa ha ka abụọ ya mụọ nwa nke mbụ nwa ya nwa ya mụọ ka abụọ ka ahụ nọ ya mana o nwetara problem mụzie ka atọ that very day mere ya dedicatiri ya that very day dedicatiri nwa ya ka atọ nwunye mụrụ ya nwunye ka mụrụ nwa ọhụrụ. The next day ya nwa ya ha nwụọ. Now this church asị na members ya ndị na-achọta this man wụ big women big men ndị gbara agbanye ndị shiwere ya na-agbọ na ihe na paakị n'ihu chọọchị na ọwa oke moto ndị shichafa ndị a na-emere 1 or 2 spiritual work. O ruo last week ihe ekwaga ihe mere ihe elu na ala ji buashia otu nwaanyị chọrọ solution ihe mege di ya ha kọrọ ya nkụ na chọọchị nwoke ya gawa and ebe o shi bịa dị fa o ruole na chọọchị nwoke hụ picture dị etiwe jụwa sọ gịnị ka picture dị na ebe lemego na ya ma ebe ya shiri bịa ije na ebe ya shi bịa ije na ọ dị fa na ya wụghị onye nkwurutun na ya wụghị onye saida na ebe ya shiri bịa na ọ dị very fa na onye wetara picture dị ebe a na ọ gịnị ka picture dị na nga emege ebe a ka nwaanyị na raise ala community apụtashia okwu adashi ike befe mara eme police involve abatazie n'ime chọọchị bagharịwazie n'ime chọọchị gagharịwazie ụmụnne m ahụzie na nwoke a ihe omega awụcha ahụ chọọchị ihe na-edoghị anya ka nwoke a nọ n'ime ebe ahụ emege mgbe akakọ n'ime kọmuniti ji tiwe sị na ọ ga-apụrụ ha n'ihi na nwoke nwe ebe a o gbuole gbuo nwunye gbuo ụmụ ya ma ọ ga-apụrụ ha na ha na ya ga-anọ ebe a. Kọmuniti jisa ka ha mee police involve eruole na police station police abịa buru ya ruzie ebe ụmụ mana Nigerian police ajụwazie ya ma ndị nye gị information dịka ọrụ ọ na-arụ ma gịnị ma ndị nwere idea ihe na-aga on ebe ahụ. Ụmụnne m ya ka polisi lụghachitara nweta information na o liri small coffin igbe na okpokirishi mmadụ nọ n'ime igbe ya wụ ọta ya wụ nke lugbo ene lekwe na ọta ya ndị polisi agara bịa akọba ebe a bupụta dị akpati human skull nọ n'ime information agakwa ege mgbe a na-agarịla ahụkwọ python asị python na exactly that second ga python na-anọgo voice dịka voice mmadụ mana ọwụ ha hụ ga python ka okwugwu okwu mana python nọ na-ele python people agba ọsọ polisi eburukọtacha ihe na doja ihe na moto burile gawa station. Ọ ya ka abịa garịwazi kedugbo nụ ga ugbu a na-awụ n'ime ebe ọ na-arụ ndị mmadụ ọrụ ma ụmụ fanta ma ụmụ spiritual items ọ na-eji arụ ndị mmadụ ọrụ. Ụmụnne m lezienụ pictures ndị mmadụ ebe a na-awụ the reason m ji mewe video wepụtawa ka ị nwee ike biko zoom gị pause gị zoom ka ile me nwere onye ị ga-akọta nọ na picture biko
ihe a wụsara ebe a pictures ndị mmadụ asị ma ndị abịara keke pictures a na ma ndị ga unu ga-ahụcha ma wedding pictures ndị mmadụ ma picture nwaanyị kụ nwa enwere young girl asị the reason ejiri de nwenye weta onye ka ahụ na nwaanyị ya na di ya bi side chick anara ya di ya the young girl kụ nwa na ọwụ nwunye nwa nara ya di ya madam onye bịara weta picture the side chick na nwa ya weta ya ebe a pictures after picture ka nke ụmụnne m lewe na ihe wụrụ n'ala gbee ma ụmụ okorobịa ndị ihe na-agara ihe awụ gbuo ihe ebe na-eweta picture ndị mmadụ asị gbuore m ya onye a nara m nke gbuore m ya onye abịa ha atụ ashị were picture ndị aka ha dị ọcha denwe ebe ahụ ụnụ ga-ahụcha ma eriri red eji eke ihe a na-eke ndị eji egbu ka a na-egbu ụmụnne m ya wụ nwoke nọ na police custody now community have vandalized chọọchị akwụkwọ ashala everywhere gbuja ihe niile now unu echefukwala now this man nwere members this particular church nwere members na-adịghị aware of ihe mega ebe a members ndị try convince nwunye ha ọ di ha isoro ha bịawa the church members ndị na-eburu family matter ha ebute ya ebe a members ndị na-ahụ dakpo this man daddy na-eme his bidding enwe ihe ọ chọrọ ka eme ihe eme ndị na-arụ ọrụ ọjọọ ma ndị na-ebutere akụkọ dị iche iche according to people this man ma big people ma high profile people ha na-abịa ebe a ya na-arụ ha ọrụ mana just Saturday wo ụbọchị Chineke mapụrụ out ya daa ka iroko daa kọkashịa people a na-like mkpu na-arụ asị na onye nwe ebe ahụ anwụọna nwunye ya anwụọ ụmụ ya ndị ga-abịa kere dọrọ ala nna ha ga-inherit that place the young man ke tolitere nụ wadot ụkwara ndị ọkpara the man anwụkwụọ ụmụnne m this woman ọkọgidere anya mmiri na-agba m n'anya otu taa na aka ebe ahụ dị otu aka ebe ahụ dị na currently na onye chọrọ ịma ihe mere na ọchịchị wagogo ya gaa na Farm Road na Rumunduru n'ime Obiakpọ local government area of Port Harcourt irute na Elehon baga keke so ha bụrụ ngawa Rumunduru Farm Road na ọwa ebe a ka mkpọtọmkpọ people ka na a troop in na ya just mee video send ara ya specially na mbiko mee address lee ka ndị my people my followers lee ka ha lee ma enwere onye ha nọ na this picture n'otu aka people bịara bịa video especially this picture na ọ nga ndị mmadụ video gị ka picture ji gbakasa ndị ọ wụsara n'ala picture ka nkụ enwechara ndị ekereke ma ndị eji key ndị ka ha eji key gbachigide na picture police eburu ya gawa station ka asị ya ngwa amụrụta ochie gbachisha ndị a ya gbaghewe ka okporo ahụ 7 times ya gbaghe ka okporo ahụ 7 times ya gbaghe ndị ka ha agbaghechiala ha na police station na ndị ka ewu ndị afa juru na ekete n'ime ihe ụmụ ihe diabolic something awụsa jue people na-eti otu a nwaanyị shi bịa nga ahụ die otite apụ ya ọnụ ka people shi abịa na video and that's enwere mmadụ ole na ole in that community ahụrụ picture onye ama ama dia enwenye wetara picture nga ahụ enweghị onye mana biko na ụmụnne m ka a mara kene na ụdịka ulu a na-abaghị n'ime no church this coffin eliri n'ihu ihu ọta this man here ke abalị ka o jiri ga-elie enweghị church member dị aware na enwere ihe dị ụta hele some of these altars were pure disgrace ihe nọ n'ime foundation ha rere ure eshushi and ụfọdụ n'ime unu ndị na-patronize this type of churches some of you nwere grace carry these people the cost ụfọdụ n'ime naanị ihe nidere igbe ikpere kpọkọ chi n'ozuzu oke ịhụ na chọọchị ọbụla ị na-aga sị na zụta ka na a ga-arụrụ gị ọrụ na a ga-emere nke akpụ agaje na mmiri ọ ga-ezụta rewere gị ihe ka nga ndị dibịa nne hele ohe gara bụ dibịa no two ways about it biko ụmụnne m onye ọbụla leruo anya gị rute picture side picture biko legharịa ya again zoom arịa ya lee ma ị ga-ahụ onye gị ma young boys na ebe a picture ahụ people azụola ya ụkwụ ụfọdụ eji gacha ahụ clear young boys women ị ga-ahụcha ụmụ nwaanyị gị hụ na nwaanyị a di eji ya ka ọma ọ nọ ebe ahụ ị ga-ahụ ụmụ nwoke mega ọfụma ma ndị nọ na moto mgbe ị ga-ahụ young girls ị ga-ahụ young boys ị ga-ahụ na this guy ị ga-ahụcha wedding picture ka nkụ picture waja people agbala shaka na picture taa ka heavy ozu ngo fụta ka asado that Saturday taa ka azụ ka picture ka onye ọbụla nsị ka ele menwe onye nọ nga ka ele menwe onye ofu luckily some ya mere ha identify etiwekwe biko na ụmụnne m ke gbara mgharị onye m ọnụ ihe people make ihe nwunye ka ishi notice na ihe awụghị chọọchị ka ogbege kpọrọ ụmụ ya gbalaga ka abụọ arịkpute o liela ụmụ ya abụọ ka efuru afọ ọdịcha hụ nọmọ now the man nọ the mighty hero ka ọ dana ya ọdịda ya wụ ọ dana ya kata forever and ever because kama a na-ehi ụra otu ụbọchị ọ ga-disgrace onye ụjọọ otu aka ọ dị Chineke chekwawara m unu udo dịrị unu